oven ọkwa nne ka mụ nụrụ nwa gbapụrụ onye ile aba ngọ omen anyị wee na-ekene chief dr odogwu abịa one of abala ihe akpụkpọ ọkwa anyị na-ekene ya o igbo nne m oli akụ nwa kilo mama eze nwanya nne m oli akụ ndị obi na-elu mụ na awa mere nkweta ndị ajọ mmadụ mụ na awa mere nkweta nwe ya arọ chimo mọnọbịa lakọ na ara ndị egwu mụjara igbo nne m nsọ ndị agwala agwagwa mama asisi olu nne m olia ide ndị obi na-elu mụ na awa mere nkweta ndị ajọ mmadụ mụ na awa mere nkweta itekelera mụ na awa mere eze nkoto mụ na awa mere nkweli ka ije kwulu n'ụdọji akpịpụrụ awale ka ije kwulu n'ụdọji akpịpụrụ ajụkwa ndị ọhịa mụ na ihe mere nkwawa nne m nsọ ndị agwala na-ebekwe ịgba mụ na ụdọji akpịpụrụ eze mmiri akpịpụ nwa m ụlọ ihe ụdọji akpịpụ enwakwa ugwu alụka mbamba awa ibe ọkọnkwe n'iwe bụ nna onye ọkọnkwe n'iwe bụ nna onye kasubilo obodo nwanne chalimọrọ ngedumejezio igbo nne m nsọ ndị akwala ebekwe ọkwa isi m kelele gị chochu nwodugo m ịgba mụ na chochu odele ụbọ masobilo ọmaba chochu nwanne m nyabụ ego bịara nkwaba ịgba mụ na chochu ezuke ụdọkpu enyi nyabụ ego bịara nkwaba ka maka sọnde na lo ogbu ebu ide sọnde na lo nwa mọzi amụsobilo ebe mụ na sọnde nwa mọzi nna aike nyabụ ego bịara nkwaba Kenechi Anthony Nnameka eziokwu bụ ndụ Anthony nnekewara mọbesobili ebe mụ na Anthony nwara mọbesobili eziokwu nke mụ nwara mọbesobili Anthony nwanne Peter nyabụ ego bịara nkwawa aibe were nwara mọ Anthony Nneke ọganyala selibe yoliba kirikete mkpọba ajọ n'ịnwahara ha mọ ngesi nwa ha je n'isi nwahara ha mọ pesobilo oye mụhụjọ n'ịnanya bụ ego bịara nkwaba nwanna ha jiri onwe ọra ha mọ pesobilo
kama ka lọlọ ọ bịara na mma ezi nwa ya bụ mmadụ mama onyinye ju ide ka mba onye ebuchi nwa ha niile bụ sobilo ka mba onye ebuchi nwa ha niile bụ sobilo odogwu ihe na-eti eti nwa ha niile wee oge na ọhịa ma nwa ha niile bụ sobilo onye ebuchi ọgọsị oge na ego ihe na-eti eti sọ ndị agwara na ndị egwe daalụ kama kuda egwe bụ ebe amụ na ile nwa ha niile bụ sobilo ọyị mụ deje gwa nwa ha niile wee odogwu ị na-eti eti ndị ego mụjalịrị ndị ọyị mụ ndị tinye elu ga-ebukekwe ọtọ kiri isi ụda nwa agbalụ sobilo ọtọ kiri isi ụda wee bụjalị ngwara ndị ọyị mụ mụ na ihe mele asị m lechere nwoke n'ihi nwere ebe amụ na Sunday nwahala bata sobilo odogwu Sunday nwanne m nwa m dara sobilo odogwu jere South ndị agwara na ebe idoziri ibe nna gị ị nwee je n'ọkpara amụ ya lụbụ ụlọ okorobịa anyị ma ọhọkọ ewa ha niile bụ sobilo anyị ma ọhọ eme ọnwa ha niile bụ sobili odogwu ihe na-eti eti ndị egwu ụmụ kelele gị anyị ma ọhọ eme nwoke n'isoro ebilo landlord na Asaba kama ka Prince Okeke oya kero ide Prince Okeke wara mo besobilo onye kero wara mo besobili ndị ha emo chinye loke buke kweni Achibeza nara mmụma na mụmụlịa Achibeza nara mmụma na mụmụlịa ebe amụ na ha matakule ma obara sobili mata isi nwanne samenya bụ ego bịara ngwara ndị ọhịa mụ chinye elu ga-ebukekweni ebe anyị na ha matakule ma ụbọra sobilo asị m lechere nwoke na ịkpalịa asị m yọchara nwoke na inwere ebe anyị n'ore nga nwanne Uchenna sobilo odi ikpe ha zọba nwanne m nwere odi ikpe ha zọba nwanne m nwere ebe anyị n'ode nga nwanne Uchenna sobilo amaka Peter Nneke onye ego beze ide akwụkwọsiri nwanne eke okorobịa landlord na Asaba ebe anyị na ha Peter ghara ha ma ọ bụ sobilo Peter Nneke nwanne m nwere ewolu ngesi ma ọma nwara ma ọ bụ nwere ebe anyị na ha
esi mama no wele amane ja manne munyabe bo gale nkwawa ande hoye mo chinye luge buke kwani antunu ye bo manne mu wele eba mo na antunu ye bo gale nkwawa abiali igbo na nyabe bo gale ntiba ande hoye mo chike luwe buke kwani ibo wasi manne mu wele nugo chinweze nke mutaribo wasi chinweze nke mu chinweze chu elio hile uchenna wanodi iso nweze adeku mmadụ na nkịtị oyife mmadụ na ibeji ogwe Uchenna nwanne dị ngasị Uchenna zọrọ nwanne m nwere Igbo nne m nsọ ndị akwala ebekwe Okeke nna chọ nwanne lasie ebe anyị na-asọ ndị nwanne lasisi Okeke nna chọ nwanne m soro ebili ọnwụgwọ udenze ọnwụgwọ emu ọnwụgwọ udenze surubili ọnwụgwọ emu ọnwụgwọ udenze surubili achụma nwa adịrị idiye nwoke ego jadegị ọmụleri nneyi idepụ anị ma anụkọ n'ala achụma nwa ha muleri na nabụ ego jalegen ndị hoye mụ chinye elu ebuke gweni ebe anyị na ha dani dani obo aye ọmaba dani nwanne m kpalịa asị m lechebe nwanne m n'inwelie ebe ha mụ na ha dani obo rasuru nwanne bago idozi wibe nna gị ojiji kwa mkpali ọkọbịa ị na-agba moto kọsịmasịga ebe anyị na ha ga-egwude ebo maka isibilo ọmaba ga-ebo nwanne m nyabụ ebo bịara ngwawa ịlụ ụlọ nke gị omuge busubili ndị hoye mụ chinye elu ebe anyị na ha ga-ebuge ebo maka isobilo maba ga-ebo nwanne m nyabụ ebo bịara nkwawa ebe anyị na ha bengagwu udo ma Zenji hoye mo nwanne onye kasị Zenji lebne nneke Alod na asaba ị na-anụkwa akọ na-ada Selibe, Yoliba, Selibe, Kirikete, Ngwari, Yoliba, Yoliba, Yoliba Ike mohoke ju ike moholi akusu obilo Ike mohoke ju ike moholi akuwe Odu nwa ha mohoke ju ike moholi akusu obilo Boni hoye mo wahara mo be malia Boni hoye mo wahara mo be ndubane Ebone hoye mo chinye luge buke gweni Ebone wahara mo be ndubane malia boni Ande hoye mo chinye luge buke gweni Eba mo na nande wa mo lo disobilo
nkwawa ahụdọji igwe nya bụ egwu bịale igwe obosi ọjị nwa mmadụ ahụdọji igwe nya bụ egwu bịale nkwawa ndị ha emụti na-edobe ebube ebe amụ na ha wele ma ha nne uche nna ya chihedu ha eme ọkọ hụ egwu bịale nkwawa maka ikolu ameke nke na anụgbakọ na ada ameke ha eme onweghara ha ma ọbesi obiri ameke nwe ọfọ ọzọ gbaghara ha ma ọbe agabụ ha eme ha kpaka ha ma ọbesi obiro agawachi ụbaghara ha ma ọbesi obiri ịgba mụrụ ha konja ma ihe ekonja bụ ụdị eji mee nya bụ ego bịara nkwawa onye egwere mmadụ na-eme owu mkpụrụ ahụ sọ ndị akwara na ndị egwere tere mmiri aleba atụ chiedu mma obiye chiedu ha eme ọnwa ha ma ụlọ dị sobilo mmiri aleba atụ chiedu mma obiye kemaka ọkanis ebe amụrụ ha ọka ha na-esie ọmabụ ka ha wọ ma nne m mmụọ ma na mụmụlya achaba ha na-ekweghara ha ma ọbesi achaba ha na-ekweghara ha ma ọbesi ngesi ihe cheli nweghara ha ma ọbesi obiri nsogbu nwanne ọkpọọla ndị egwu ụmụ keneliga ngesi ndụba nweghara ha ma ọbesi obiri ọkala aghọzi iko nweọla mme ọkazi maka risente akụlụ risente bagọ na ha mụhụ dara sobilo udogwa ijeje mba a na-amata ide amatara si ndo ede ma nwee si ndị egwu ụmụmali abụ ịgba mụ na hidi ma nwee si ụmụmali ịma nwe ha m na-ekpọlụ oche eze egwu gara ngwara ahemụhọ emụwa ha mụhụ dara sobilo ịgba mụ na peta nweghara ha ma okeke nneke nweghara ha ma ọbesi obiri keneli mụ ga-egbu ngegbu ahụ mali agụ ọsụ mmanụ ebu ha kpere na ha mụ ụlọ gbasa obilo oyemike nna nwachu nwanne sọnde sobilo ọ dịka si ibube na ha mụ ụlọ ịgba mụ na ha tụrụ etodo n'isoro ebilo ọmamatu ụdọkọ hụ nya bụ egwu bịara nkwaba nwata nwere nke ya nwe ha mụ ya mụsobilo ka ndị ha emụchi n'elu gị
Isa mwara mo besubi Aisa mwana igina mwara mo benubane Ebane no baichi mana zoka subilo Udobu mwara mo benyabe gobi wala Ochi obaraki Love her party mahara mo beso bilo Love her party mahara mo beso bilo Ai bonne mu songa wala wawa Eba mono honya ka honya to kri Andi hoye mo chikelo ke buri Kamu hogwego mukewani Ibago hoemo amili busubili Odogu machide wera amili busubili Oyale ma Ijala na moza na bakaro Aiso egune wanya no wa Kaya Asadaza Eba Burada beta waramo bawamunaka Ogala beta waramo baka enayonde Burada beta waramo benone tieti Ogala beta wana tunini obini bia Edem ma ane na yondo ke neru chuku oga beta edem ma ane na yondo go neru chuku kai kenelo la osodieli Vivian mami fechu mama madabushi kama kache dem ma egu Burada beta wahara mo bawa munaka Burada beta wahara mo benede mumau Ndaganyala ndijie gungwaka yineku Makipi wana sonde sonde wanebo Udogala wana sonde no binibiyo Makipi wana sonde sonde wanebo Udah ganala udah jigu ane na yondo ene rujigu udah ganala ede mma ine tetiyo Gawano milina lu dalu Achalantuni wa modora kanadu esiyo Buroda dono na modora no welego No na modora no binibia Ndaganyala ndiji ego waka nyine Shalanto ne wagechime Ejime nkiruka Kama togechi Ndabu mechime chale Aidea Ejego boga Boroda ngesi beta ngesi mama Burada ngesi beta bunda emu Mane jawara mo benone tieti Burada ngesi beta no welego Mane javanu legu nge kamuna bugo chalajan Mane javanu legu nge kamuna bugo chalajan Sa Manager Kene lagi lolo China asu Mami ruoma Sondo nande gwene kene Egu Uroda buzu ngora mo baga bukeju Aga bukeju ngora mo beno de mumma
bụ Okechu nwanne anyị ka anyị na-ayọ ya n'iru Chukwu. Emmanuel nwanne onye ka mmadụ asị ya o. Emmanuel nwanne onye ka na ọ na-eti eti o. Emmanuel nwanne onye ka na obi n'ibia. Ndị ọgaranya ndị ji ego anyị na-ayọ ndụ ha n'iru Chukwu. Anyị nwanne ekenela ọlịa asịkaralị nwaanyị adị mma. Mokwe landlord na sapa onye kelụwa nwụhọra mụbe nwanne odibo onye kelụwa nwụhọra mụbe Prince Okeke maka na abụ nwụhọra mụbe nwanne Igboba. Ndị ọgaranya ndị ji ego anyị na-ayọ ndụ ha n'iru Chukwu. Bụrọda ha matakule m ụbọrọ aka anyị na-atụ asara. Bụrọda ha matakule m ụbọrọ na o nwere ego. Ọ mata na ede m mma na ị na-eti eti. Bụrọda ha matakule m ụbọrọ ndị na-atụ asara. Ọ matakule m ụbọrọ onye iyi ọrụ anyị na-ekenela ọlọ Mama Chikelu Mama Ukamaka Shaya Gajelefa Ebu Ọnwụ hụhọrọ bụ na ha mụlọ oche ka mmadụ asara. Ọnwụ hụhọrọ bụ na ha mụlọ oche ka ị na-aha atapịa. Ọnwụ hụhọrọ bụ na ha mụlọ oche na ede m mma o. Bụrọda họrọ bụ na ha mụlọ oche na ị na-eli ego. Ndị ọgaranya ndị ji ego anyị na-ayọ ndụ ha n'iru Chukwu. Ngwara bụ ka a na-agala ọlụ Queen Mama nwa bụ nne Mama Etiọkụ ya marụ mma. Bụrọda Nnamdi adụ nọ Nnamdi Ọbaka. Bụrọda Nnamdi adụ nọ ka ị na-atụ asara. Nnamdi na ị nwere ego na ị na-atụ ego. Bụrọda Nnamdi na-enye m ya na anyị na-ayọ ndụ gị n'iru Chukwu. Onye asesment ya gazieli Ikeju nwa mmiri ihu ka ị na-atụ asị ya. Ikeju nwa mmiri ihu aka egbochi ọnwa. Ikeju nwa mmiri ihu na o nwere ego. Bụrọda Aiki na mmiri ihu ka m na-atụ asị ya. Ikeju edozighị be nne ya. Isi m okenele gị lọlọ gị Ogoli Malishe bịa Madam Education Mama Somto Mama Ijimma Iwesi okenele gị ọgọsị m akwa alụ ha bịa n'abalị Chijioke Michael daalụnị egwu hayaba maka na ha bụ ụda nwa akwala ụda maka na ha bụ ụda nwa akwala ụda kirisi na-ede m mma na ị na-eti eti. Kirisi na-ede m mma na ị nwere ego. Onye gbukwana nwanne ya n'ụwa ka anyị na ya nọdụ. Emmanuel nwanne Pọlụ Chezie. Anyị ha na mụ nwanne Pọlụ ka mmadụ esere. Maka na ọ bụ nwanne Pọlụ Chezie. Ndị ọgaranya ndị ji ego maka anyị na ndụ. Ịmasịkere azụ ka nsị. Bụrọda ha zụka ma ha mmiri ikwu ka ị na-atụ asị ya. Maka na ọ bụ azụ ka nzekwu na ọ na-eti eti. Ndị ọgaranya ndị ji ego maka anyị na-ekwu. Bụrọda ha rapụ ike ma onye nze ka ị na-atụ esere. Bụrọda ha rapụ ike ma onye nze ka ị na-atụ esere.
Buroda harafika moya zeno neteti Ndoga nyala ndi jiego waka hanyena Afelika mwe Landlord Zasaba Thank you Hoya ba Egu Buroda sombi hudwa bahada baka ena tuwesi Buroda sombi hudwa bahada baka ena tuwasala Buroda sombe na mili uno welego Buroda sombe na mili usonde aneme Ande krisoba Dalu Buroda beta wara moboke keke Buroda beta wara moboke keke Buroda beta wana chumakana chuesi Ndoga nyala ndi jiego na munayo wa miru chiwu Kama kana ndilekwe Nandoba Buroda nande mama hanam kaena tuasara Buroda nande mama hanam no jiwego Buroda nande mama hanam nande waba Oye buwana wane no anene ya no Abara hatiko mahamoda rakaena tuasio Odogu tiko na hamudi rakaena tuasio Kaneti chale mahara mohobeno welego Buroda kendo mahara mohobe kaena tuasio Ndoga nyala ndi jiego waka hanyine Oba kendo hora mo. Ogala. Yaka selibi. Olu no baba. Kana jamada. Fada. Fada. Ebu. Ona de kawara mo be wa mahalaga. Ona de kawara mo be bundembo besie. Onye de kane de ma ena yoke ma kana hobu odibo hudenze hicheku ma kana hobu odibo hudenze nda ena yoke ndo kana ndi jigu waka hanile abo na de wahara mo be wa e mo buma abo na de wahara mo be wa e mo buma Makana hato wahane judu na one mofuma Buroda mo hato wahane judu na one mofuma Makana hato wahane judu na one ketini Ndoga nyala ndi jigu ahena yondo wa niruju Kema kato soju Osoju dalu Onaka mahana mona jume Oso chiwa hamolo batu gogo Ndoga nyala ndi jiego wakane nako Kama kiwai wafada Buroda hewa hebanugo honaraka nnaju asala Buroda hewa hebanugo honaraka wafadanu Onye buwele nwanne ye no wanyene ya nodo Oboda nde mono waka muneko Chiedu ala bahati no jiwego Chiedu ala bahati milo emo Kama kadi ko butu debo Abambo bullet Buroda honya de kawa modora kaena tu esere Abambo na modora no demo mau Ndoga nyala ndi jiego waka nineku Onye buchi mmili huka mmadu esere Onye buchi mmili wagosi na debuo Ndoga nyala ndi jiego ahena yondo Kama kuderi kabo Abo okeke Buroda habu no hora mo beka ena tu asere Ndoga nyala ndi jiego ahena yondo wa niru
eri ka bụ anyị na-agala ọlọ gị silo madam mama chụpụ ọtọ ya gazi elu egwu bụrọda sọnde na ha mọzi amụ sọnde na luo ọga sọnde na ha mọzi amụ ka ị na-ayọ ndụ ya obele chikwu sọnde na ha mọzi amụ na ede m mma bụrọda sọnde na ha mọzi amụ ka ị na-ajụ ezigbo sọnde dị olia papa ai ogbu egwu nna lu obele chukwu Sunday only land egwe na aga. Thank you. Makana hobu okokwe ni na jijike. Makana hobu okokwe ni na jijike. Okokwe wara mo beno welego. Ndo gangala ndi jigu anena yo. Aina bata zuma. Barista. Akahazuwa mahana mukaena juweze Akahazuwa mahana munone tietimi Ndoganyala ndiji egu wakane na yondowa Makana hobu keke zabobu ndo emu Muroda hatumo keke zabobu amulebu Ndoganyala ndiji egu wakane na ku Chibaza naraka era tuese Chibaza mahana muno netieti Ndoganyala ndiji ego wakane nako Makana mbane wewenze unoba Makana mbane wewenze no netieti Ndoganyala ndiji ego wakane nako Landlord na Lagos. Dalu. I want to connect with. I have flu. Iyomu. That's the one I can Nigeria. That's the one I'm for. Oba Tobi. That guy's here. Eba. Ebu. Come on, Dr. Aiji. Prime Minister of Nigeria. Kamaruma. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest. One mala wando mamala abia mozo ikana hasanega Omu wana jiwuko wando ba abogo zonde kanje tiegu Ihe nji beje mi huna chala wana mudaja Omana billion ala Kika Sunday wa musliman wa ni soro Ayo bobo Sunday onigbo kago mobo wa ni soro mobo wa ma chumo yusuka Anema mi abro marne mo wena kwa netie alakata kana wose Oke bola garabo
awala wanono ubongada nga amabolo wandoba amabolo wandoba wando jibuko wandoba wonele hunkana balo yakangadaga yabu no bere junna bala wanam onya jejo bodanga ona kana runo no anaba na bo krisuda krisuda ogala wauda wo wo wana krisuda awala wauda wo mi anga no ta na bo kaza wanam amaba krisu wanam awale mi wanam abago molu obonga danga krisa bula tambe legumu iwenja ja walo da we mi anga kaza wanam amaba ikezu omna wana ma krisu dan ikada la saba unyono aga me hurebo hu krisila landlord na welemu kai jesu to krisi wana chiedu agalu de we mu welemu krisi alugo wesa yotelimu ni banno ebu melo zoro maba krisu dano so na kalasia onye jejo bodonge krisi nwanna batu nwanna ekeno nwanna chiedu uno naruzi wonu chidozi apa aboneke wonye mwe weli mo chili amaku onge wonne mo chidozi espetonge chidozi na musonde awala wagon o chili ma ogala enu ogala welobi sala sala Wowalina banaka mbugata wa mo wa boba chidozi aba aboneke nwabala kuna nwa abalugon kizi badawa no mesile lonke bo abone mo no bro marne mo ngya no ba nichia oke moto oja bale ona budo wa bago na budo ka ma hudogu wana na lo nyama anya bulogu kana wa bago ona budo wa bago eje joborongi ni so na kalasia ogligala ka wale maro wasia ike Nyawale wonye mwe wole mu dogu balaku lote namulia na nuwonu nalwo nyama iwe jibo danze modi abo vasile enia asile wana beta wana mu ihu negede na bemu bisi no bro marne mo nwe na kwa ni chena sonde awale bregegu oka ma wana wa sola akuna chei na mawe ne siro chan asile no bro marne mo nwe na kwa ni chien munu na nzi wono dane wana bago dano mo kachie ndema dano gbigwewi onwa puti bade ai jesu te dane wana gbagon dano mo kachie onem onwa puti bade egu muna dani obore egu dani jibego ngwegu wa sonde amobo dane wana gbagon dani bede la sabalu nyibia
dana ejego lagi n'uhu ibe ike jela abụja dani nwanne m daje n'isogbu ebilo dana ogbe igwe ebi ọnwa pụta ibade onekoteli onye nụ na atụluo kezi maka si n'ọnụ ga-ebu nwanne hwe nwere m ọbe nwanne m demokrasi nwere m ọbe si n'ọnụ na-ehwe onekoteli onye nụ na atụluo nwoke bụ nwa m na-ehwe m chụso ohu ihe lebo n'ime chụso ohu ibe mere nwoke bụ nwa m na-ehwe osimi ọnụ nwanne m ọmabachi nwe ike simionu bụ enwela mara meheli m ọmagba simionu nwa m na-ehwe daje n'isogbu ebilo demokrasi gebu na-ehwe m chụso ohu odogwu na-ewe azọla ya ọka mma nwaanyị na-azọla ya onye jeje obodo nnọọ ojobo na-ehwe ya dịka ojobo na-ehwe ya dịka adịka mọja agwụ chọbara nke mọja agwụ kezi maka Tony John eje akpa ije gbajọ nọ nwanne m nwanne chụmakwa nkụwe kwuorebụl mọja agwụ daje na agbakọmọlụ mmanwụ ahụ agọhwane kaneti chale mọja agwụ unu nwere na ndị mmụọje na-adị n'ohu ndị mmụọje amụghị oge chi ọgbawale kaneti chale mọja agwụ na nnukwu n'ụdọ gara nwa mma na-ehwe maka ipi ụdọ gara nwanne so ndị a na-ehwe na-ara mmiri na ala ugwu nwere m ọba nwanne m ka nne tile egwu anyị bụgola egwu nwaje mụọbụ agwụ egwu mụ na Ikenna Nwachukwu anyị bụgola egwu ma nwelute mụọbụ agwụ egwu mụ na Ikenna Nwachukwu Ikenna nwanne so ndị otu n'okpulekpụnụkpụ ya mụọ na-akwa n'ije mụ nwelude Ikenna nwanne so ndị Nwachukwu n'okpulekpụnụkpụ ya mụọ na-akwa n'ije mụ nwelude Sunday araba nwanne hwe okoto mgbali Sunday na-ehwe maọbụ agụ Sunday araba nwanne hwe wọbụ agwụ anyị na-etile egwu gbubu wọbụ agwụ anyị na-etile egwu Sunday araba okoto mgbali onye jeje obodo nke egwu mụ na Nnamdi ọnaradụ n'ọha nne m Nnamdi Ọbata egwu na Nnamdi ọnaradụ n'ọha nne m na-akpọbata nwanne m simenti ka ọ na-elekwe ọgbaba Nnamdi ọnaradụ n'ọha nne m Nnamdi mụtakwa ọkpaka odogwu onye jeje obodo ngị ezi maka odigbo udenze ichekwu ike nwanibe ha Sunday egwu na odigbo udenze ichekwu ike nwanibe ha mụ n'aka ahịa odigbo nwanne daga n'ọbọlọmani n'ugbolu ahịa ezute nwanne daga na-akpọ dị n'igbo agbagọmọlụ ụbọ ngadanga ahịa mụbụ Sunday onigbo ike agụ mụbụ nwanne soro mụbụ nwanne chụmoyi suka nwanne m ọya kachi nwanne m ahịa onye aka nwanne m ọbe nwanne m agbagọmọlụ ụbọ ngadanga ihe zụla na-adọrọkwanye arụ akpalike na-ekwuwe iwe na-aka nnọrụ n'ụwa nnebe anyị nna ọtọ na-agba Tony nwa m nna ya ka eziokwu nke mụ Antoni aka ekpuchi ọnwa ndị be anyị Antoni igwe were ọnwụ ime Tony nwanne m ọnwụ ime Tony nwanne m
aga buchi onwe nwanne chumo kanne tilegu iwe nwere nwanne chumo ha nọ maọbụ tori nwanne m ka mara ejimekwe n'ịmụ maka ọkwa na-emekwe n'anya ire ọgbọgbọ tori nwa m na-eke akpalite na-ekwukwe iwe ụzọ a na-adọrọkwanye arụ ị na-anụzikwa ọnụ ụdọ ọkụ nwanne kemo maka ọkwa na-emekwere ibe amaba tori nwanne kemo ị na-anụzikwa ọnụ ụdọ ọkụ ha nnewu nze kọrọ obi dọkụ ha nnewu dọkụ nke ji taisi ba wụsịa ibi arụ amaba dọkụ nwanne kemo oke na-eke ọra ma ọbe nwanne m ọmaba jam ayi oke chuhuo nwanne polo nwanne antoni ọmaba nwanne dọkụ kechu isi mmiri nwere m ọbe ka ijela agwa mamịa n'ebe anyị na ijele tulugo na krusedi ka o mewela Anambra chiedu mmiri ehenia melaleba chiedu emuo anyị jegahwe na chiedu onye lisie onwelọkpazọlụ na krusedi ka chiedu mela Anambra golu nwanne si kpe nwanne m kpasa mba ka m nweta egwu achọgo m ihe egwu na nwanne si kpe nwanne m mabodo n'udo n'ojimo akpalike na-ekwukwe iwe zụla na-adọrọkwanye arụ ụbọ ka na-akpọ nwanne m osi dadele mma osi Mike nwa ụfọdụ emigwuso na kalesi anwa osi Mike nwa ụfọdụ ọba na-emezi ebe ọbụla na ọja alụghị ụlọ nwanne m osi tadịrị mma dịrị nsube lụọ họtelụ wụsa ozi o 1 million ihu ụlọ jelọkpara m mkpụrụ n'ọwewe aka welụwa ụlọlụ na-erigo nne ihe njide osi tadịrị mma na nlọdụ na Ghana odogwu onye jeje obodo na na ndị wonu iwa iwa fado wonu me iwa iwa fada iwe ye bago nara ai baba ai wa fada ọmaba mmerụ anyị nwesịrị ndị senior iwa na ndị wonu Rafikemu egwu mụ na Rafikemu Rafa agbago tipo Jerusalem aja mgbadike Rafikemu lebụrụ gba mọ nakwa ije mụ weludo chieduwe doba pasi nwanne m na-akpọzi edu chiedu doba pasi nwanne m amaba chieduwe doba pasi nwanne m ka nne tilegu na chiedu emezugolegu chiedu dete ọnụ ogologo bụ mbọsị fonu dawata ka gụrụ m ọ bụrụ maka nwanne ka ngasịrị iwe dị ka ncha ibeto ite ọsị m na ọbụla reji chụwa ka nna ji awụzi ya n'ibe nya nọ awetu onye mmadụ ọgbọ mbọ na ndị nwunye dịka banweyalịnie na anya nọzọ na ndị nwunye siri re nye ka nji gbochu ma nwoke a na-ekwe ịdọntị ndị mazụ ọbụ ịgbadịrị m ose leva chiedu nwanne bọdeze ọbụ ọhụmụ amaba chiedu nwanne bọdeze ọbụ ọhụmụ chiedu ndeje egwu mmadụ nwanne bọdeze ọbụ ọhụmụ chiedu nwanne m chiedu ndeje n'imele ma ọbụma abụ agọmọlụ ụbọ ngedenge amaka sidi amaka chudeli asidi wọn kwọba amaka chudelo n'ọdị n'ọgwụ ebigo asidi wọn ramọbụ n'iso n'ọgwụ ebigo ezi maka igwe Joseph Ikechu ohemu nwa Joseph Ikechu ohemu n'ọdị n'ọgwụ ebigo ihe nji kpọdoje na-atị nwa mahazi nwanne nna ka na-etilegwu ọgbọbọla ji nwara m ọgbe nwanne m na ndị obodo anyị butere gbawa ha n'ama na
na-achị ewu agbata mmiri togido ndị solidere ma ọ ji bawa n'ama Polusu nwanne ọdọje nwa mahazi eyi injinia Polusu onye Chimeleze nwanne m Sunday ahwala ahwa agọ ezi m aka ụra maọbụ na-akpọsa meke nwaodili nwanne Busu daje nwatori nwa mgboodilo nwara maọbụ ọnụ ụbọngede ngenu ọkọwo na-eke mese n'obi ọkọwo na-eke mese n'obi Singapore nwara maọbụ awa na-agba n'ọnụ enia nwanali ndị a jebili ọkọwo na-eke mese n'obi na nna ya ebu ekwe na-egwu moto ọkọwo imo abịa m ụzọ mkpe m dela Abuja ebe obi amala m n'ọkọ ụgwọ na-agwadị na mba ovesi arọbị na-agwụ ụbọmwo otu dị nwahabanna jeri nwahabanna jeri bụ n'ụmụ na-arụ Igbo o jeri nwahabanna tụdị bụ n'ụmụ na-arụ Igbo nwanne nwanyị ka anyị na-etile egwu ụgbọgwụloko ya nwanne ya mma ebe anyị nwesịrị galesịa ụgbọgwụloko ya nwanne ya mma ebe anyị nwesịrị galesịa ike etuo nwanne lesi nwanne anaki kedu ije gị Lena bi wepita oke mmiri ma ọmasị ogiri awụju bụrụ ụzọ nwa pita meke iri na-ahwa n'elu ụwa bụ na papa gị yara gị ebe ha na oke mmiri biko gị akwazina igwe niile jekọ n'ụzụ chịrị ka mbelo teli gị nwebele iwe obele nwa lasi bụ ọnụ nwanne nke mmọnwụ ogbulie ma mma ejiri ogwe kwa kpaa ya ekwesịrị m kwa agwa pahasi aja ọkpọ ahịkwali adịli nke ka m nje sonije gwụra m ọbụ n'odogbuo nwanne mele gị wọbazọba ahịkwali adịli onye dịka mmadụ ozu nwa m ha gwatụ ahịkwali adịli ọhụrụ ebe ndebe anyị enulio egwu na-asọ ndị ahụ ọlụ awa na-ebelego nwa mụdọra awa na-ebelego Sunday ahụ ọlụ nwa mụdọra na-agba moto dịka oziba amasị arụ Sunday bụ ejela asaba alụ ibi ọnwa nata mụdọra alụ ya hụ n'okio edika okwute udehwe onye dịka okwute udehwe osi buliwe emalaza ewu anọ ya dịka emalaza ya na-abụzịkwa dọji odowo bugo emalaza ndị be anyị ama ebe anyị nwesịrị ndị sinio ọdọwo bugo emalaza joji obugo emalaza so na kalịsịa iru anyị dijesitio emalaza Vicente nwa mmegbahago emalụ ịnịa Vijesiti Mahaloza Vicente nwanne ọfọ ma gwanụ dogwa na akwa akwa n'ụgwọ n'aka ino na-ehwe m ọbagụ eko nwa m na-ehwe eko gidigidi ino na-ehwe m ọbagụ eko nwa m na-ehwe eko gidigidi ị na-anụzi wọnụ alesi nwoke mezie ọnọdụ ugo nwanne m elesi nwoke mezie ọnọdụ ugo na-adịdebe mma amabelesi nwoke mezie Indonesia ka nwoke na-azụ ijebilio egwumedịga sọrọ ọkụja ehu ohu ejelinya maka ngosi nwa ji igwe nsugbe ego ndị gbanye na nwa igwe bụkwa igwe egwe na ngesi igwe nsugbe ngesi esugbo nya nnegoli ka ndị ka mpụta ka ndeli ndị mmegwu ndị bai igwe nwoji igwe onye aka nọ kpọrọ m gbagote n'ibie anyị beji larụ beligere n'ibi igwe igwe nwoji igwe onye aka nọ dọlụ m akpati mịa na ochere m hoji osi
obe welite ntazi ibe ihe mụrụ aka ọkpọmụ nwanne chuma mgbe owu na-etila ha na mbara egwu na mụ ya je maọbụ agụ ka ndị ụlọ ụlọ igwe ọgba gele nwa maọbụ anyị delie nwulewu ndụ nata ndị be anyị iwe na-egwulile erika nwanne m ga-esi nwa nwa bụ nna akwụ nne m ụzọ ha na-echa bụ nwanne ya ga-esi nwanne m ga-esi kalesịa ngesile m ha bụ nwanne ka nwunye ha mụtara nwa nwoke ọba akpọsọ ndị mgbe tieli arụ ma o were iwe ga-esi na-agwa dị egwu ya ma ọ jọ ka njọ tie egwu ogwo na-agwa dị egwu ma ọ na-ajụrụ dị egwu ma olihuoli ihe ka m gwara nwa nwa be nne obere akpụ ndụ be egwu ya sọnde nwanne m ochie du nwara m ọkpe nwanne nke m abagọmọlụ abịdị na-eje ị na-anụziwo ọnụ na ndị nwanne ke m egwu na nna dị nwanne m abagọmọlụ deploy na-eje nuo nwanne hweze nwanne m anyị onye ehwelie nwanne hweze nwanne m bokitili mụmụla na duru na-agbala ọsọ amaboboki nwanne hweze nwanne m amaboboki nwanne chugbo abagọmọlụ boki kalesịa nwanne m boki nwanne hweze iwe melerigonna boki mi abro marne mo nwe no kwa ne chie nsi anya gazi eligi na ruzi wonu tuje hu ahwenze bu kalesia tuje hu anya gazi akasi tuje hu no kasi hu akasi o oja so no bro marne mo nwe no kwa ne chie ndi ma ndi eje doboro na kai jesu to tuje hu oja nnem da janu o Yajali moboro la city katabu Sirilo no unachira no jele wale ndegu as Ayo no unachira no holo 40,000 we alegu No one am soja wala wahago ayakala elugo Alo itusu wana lo alo e wana benjio Wana benjio wana sika wana dinibo wana lole dacha Aya halo ye wana lolo wana benjio wana sika awaka na ba alo e wana dinibo Amabola daje ni sona kalesia abagọmọlụ hubomu onye jeje buru na Ene ndị okeke zabọ nwanne m egume lozoro ọchịlọzuo na dị o Egume lozoro ọchịlọzuo na dị o Ọchịlọzuo nwanne ọdọjọ keke ndị ejeje buru na Egba mụ na Sọnde ewe ọba ka netara Anambra ụgbọ ngedenge Wofu egwu na Sọnde ewe ọba atọ ewe ọba enia Unu na nuziwo samu hobi Unu na nuziwo samu hobi Samalo wanze hobi wese nobi Dajo Ani abose wano nye hwaloko Ani abose wano nye hwaloko Na nuziwo wane keiwe Sigabo wara mobo jebeli himbo Singirinka ka woke jagalio Singapore nwanne onye hwaloko Egbalalu nwanne onye hwalo Singapore anem odogwu Daja nijeli buti ikike Ika na chụwa gwanego Dei daja Egbalalu nwanne onye hwalo Sonde udala tinga nwannem Amobo sonde udala tingo Ika na Senegal Sonde nwa gbala hapụlọta na amụlịa Ọdụlọ ebe ndụ Sonde ọnam ọmaba oji mọta ema malodogwu Sonde ụdala dị nga o Nwanne m Sonde akwụsị na chikizi o Sonde ego gị si na chi nwanne m dacha Chidowo patie
mora mo be gwa chogo miwe aro Chidowo party mora mo be gwa chogo miwe Afọ party abia mozo Afọ party nwanne Chinwiko Oyele mgbe Chinwika party abago molu obonga denga egwu anyị na-abụghị mesesie abụghị nwanne ya aka abụghị nwanne ya aka nwa ahwalụ ọmaba abụghị nwanne ya aka abụghị mesesie abụghị igwe ọmaba onye jeje obodo nke ọda Chedu ndaja Chedu na bode zaba hemo Amaba chedu wana bode zaba hemo Chedu ndaja ni mele mavuma chedu Mawanye kanyi beje mwewele moka wana bode zaba Chedu ya kukegu Namu chedu budi meti na wegu Ibu zinagu makana egu eto sirogyo Iwe wele wana bode zoban Obana laki weje bilye Mawanya kanji beje laki kamala bona azwaya Obebule kolaki Sunday Mawanya kanji bada lagi kamala bona asu ayang Opolule si bobo kamocha ngunya makana Ayo chine dwana bode zobang Awang bodara amua Mwe ulodu modu wana gewe Ewa bachi batang Sandiato iwo mati bata Nikanya po sandiakuna Akuwa mami wo mati bata Ndajo ni kuru 15,000 ibaya Sunday Iwe gulile rike moburai Owe bambo airena akiang Owana akale pulapo Ndibayi Ouno nyeti kutelo Kobunato Airena wole Mawanya kanyi jiba peta naka Mawaka naka maro Jawulu wanya mwaka nwanochi enosi Nyakanyi jiba peta naka Wara mabende Nobale nani jawani nigwa Peta naka Wara mabende Nobulu kanje nigwa Ada joni mele mavuma Mawadi gana kawana maronde bai Roje jisaito wajawabon Nawali wara mabende Bitana ke wara mabende Jala asabo Webejele lono kege Omabo bitana ke nigolu Nanya ubaja materaul Nabu wana mo peta neke koko palo bia Nebai wang Nebai olurizu nabo peta balo bozo Omabo peta neke Selimoni meleka iloni we Dejoni melema fuma Iya jange se mama na tie pielugo Iya jange se mama na tie pielugo Ngese peta mama mwangesi Manager nora mobobe importa kon abana hawi oil Omabo ngese wana nke moni lulu ne ubo bedonya Omabo ngesi wara mo beni golu moto
kara mo be wa ma ba te ni o ọmọ ba na kan nem iko ne mo ni golu ji pu bede iti e mi la no na mo selimo okoko ewu chi mo mi awo na ba na ka ngu ka te Bana kantigete mbaba iwa ya wana bosoke tuona malimigu kezi maka wana bolu chesio ayola boga watita omaba yola wana kemoni kwalisa dibasande omaba yola wana kebo ne bolokala kalende bamo kemana lo wana ma anena mo wana bolu chezia enebu dani ebuo mba chedo alabati mili okama alabati chedo basla milala bati chedo imumili nobuna milala bati abagaba mili chedo na bakara wabo mo wala batu wana mudaja mi male mo ma chi edue ewulu musana gana ta wona hodi oseso kai jo wa chi edo wala bati kenisa gunke go no so eru anyiwa kaze maka wa mulode akana nacho wana to na mulodio kamode kana chelile kana na to wa mulodio kamode kana chelile kaze maka chuma bosa wana mabama chuma walo wana mabama chuma wano wonyirwe mwale imu chelimo Chuma wala wana mabama Chuma nehu iwa tolgo iwa na balobo ogala aye wa iwa kono ajuju wa mi awole mbosi wunye mo ya la runde bai awole mbosi wunye mo ya la ru nege baba imo na chado City Hospital nyaga mozale kanzolondo sejale monya deko utuda wa malaza onariko utuda wa malaza abule wundo kwam iwe gulile rikawa imama dara mobya bada sega bada kwama go no da million no wa ahu ya ma mesi hulio tiagara Mabade wara mobyo abadan namo chelimo okoko ewuchimo ike tunalu ike twage bucho wana ebiwana awada ike tunalu ike twage bucho wana chelimo chimo ike nalu 1 million wima Nene momo tere na mi wima Oba le mudamu sono klobi andai ne tiwale Kaze makatone jone ejabo hemonkuwa Kuara bulu ora mobem chelimo antono jona tumanku dalu daja Udewe wano unirwa emale Shuba ikarigwa udewe mo Udewe golomoto wanozo Udewe 90 shuba mo Dajono ni mele mafumo Warago na macharika
nwanne nke m taribo nara m ọbe nwanne nke m chiwoza nwara m ọbe ijele m onye etiti mbe na chiwoza na-agbalị ndebe anyị etiti chiwoza nwanne nke m ijele m onye etiti chiwoza kwana onye etiti chiwoza onye etiti Sunday okeke na-achụ Sunday nwanne asị okeke na-achụ unu na-anụ ọnụ egwu ka ozi maka odigbo dị nga nwanne nke m ụdị ịkpa ọzọ nwere m ọgbe cheli m ụwa na-atọ m ụsọ bulibuli ụdị igbo dị nga nwanne nke m ụdị ga nwere m ọgbe kana bulu mobro magwo odinga negu iwa wa tulugo iwa na balobo odinga selimo kangwe oji aka walo naka ibolobu echi oji aka walo naka ina bobu efi oji aka nobra marne mo no Pulapo, never own on your Tibutalo, Omunato, Irana, Olia, Macanana, Bambo, I will go Ipaha. So, Maoyame, no Mudaza. So, Maoyame, no Mudaza, Abunana, Abuko. There's a Macason, the Sadanata, Saja nata etikegu oboro wale ndi ejibili Boniface wanna sonda wawati emeli Boniface wanna sonda wawati emeli Boniface wanna sonda Boniface Kenji jamo babu Oni wagla ni golibia Wati na mama babu Boni orimilio Onge dalu Aboye nake wamilihu Aboye nake Olineke kodamadoge Aboye wamijino Awando wane chalie Alini mujito odiki Jido odika Fomo diare Jido mangina maiki na mawana Iya dale mo maiki wana kego Onkoko chimo Sonde akwala Obia Ena wa Michael Magana wa kana wala wa Ayo Mikey wa malaja nago Ayo maleriko nyakana wala wa Chida wara mo bana wanya ku no ya kuna wa na we ya wale anao ana wanya diko nga wasana igwe ni na ko no ozu ada pumulo kanwa ndi ba ama ugo ma onu melro eja obu no male mo bulago Mora alemo mako makana wankana walo Obuno malemo bulego Mora alemo mako
ka na-enwe igwe ọmalaecha ka anyị na-etile ayo Emmanuel nwanne onye gwọrọ ọgwụ Friday nwanne onye gwọrọ ọgwụ Singapore nwanne onye gwọrọ n'ọka na walila ahụ ya agwa Mike na-egwe ka anyị na-akwalo ayo dede nwanne onye gwọrọ ọgwụ Odogwu jele maleji anata o mesilite na China ala natagwo giri ka dịka nwoke ji agbalị Singapore nke ka anyị na-etile si kelele m ọrụ ese ebo odigbo eme nwa ọgbalị ji ahụba dejene nna ahụ maka na ọ bụ odi gbarụ ese ebo ebe Igbo nwa ọgbalị ije nwere na dị nnekwu Chiedu nwalabati mmiri na amụkwa aka na-akpọtụ ọka mmanwụ Chiedu nwanne Chiedu mezugolo egwu Chiedu ndeje Chiedu nwalabati mmiri Chiedu nwalabati bịa hụle ka anyị na-etile maka na odigbo si mba ụdọbatumo n'ọgbọgbọ bujiro na-abụ odigbo nwara maọbụ ụdọbatuma ka nna kwule uche n'ọdịla nwa magwatụ uche n'igbo abamọzụ agha ka ị na-akpa n'ọnụ anyị na-agwa agwa maka ụmụaka na-egwe ka anyị na-agwagwa Iketu na-alụ nwa aka egbuchi ọnwa na mmiri Igbo Iketu na-efilo Iketu na-alụ nwa aka egbuchi ọnwa na mmiri Igbo chelimu nka nna gwagwa dịrị ka Iketu bịara n'egwu ndị ya taa ka Iketu bịara anyị ndị egwu Iketu Igbo abamọzụ agha ka anyị na-agba n'ọnụ si kelele m onye nwere mmebụ ịmpọta Igbo abamọzụ agha ka anyị na-agba iwuru na ndị mụlụ dị na adị nnegwu nwaọja agwalọ nneke agha ka anyị na-agba ayo Escoba nwara maọbụ nwafọzọba ayo Escoba nwara maọbụ nwafọzọba ndị gbanya odowudeli mbosi ka anyị na-etile egwu na-awụzikwa atụ ụmụ okeke zapụ nwanne m Brayo ka anyị na-etile egwu aka na-ahụ ahụ maka na-ekwe ọya abụ ya bụ na na-agụ nji n'Igbo ka nna kwule egwu nwanne onye gwọrọ ọkọ ọgwụ na-agba na-agọ nwere maọbụ aka ị na-agbalụ ihe ekele m nwanne nke gị abụghị mụ nwere maọbụ anị agba ọsọ aka ị na-agbalụ gị bụ nwanne onye gwọrọ ọkọ ebe aka ị na-eti Boniface nwara maọbụ ndụba mụ nwara maọbụ nwanne ebe agụ nwanne oji akọ Boniface nwara maọbụ ekenele ma oji akọ nwara maọbụ ndụba mụ egwu ka ị na-etili unu kaleli moko ti waba nwara maọbụ aba ka ị na-eti
boni le dochito asra bu waka so wan ayo bu wara mo be waka so wan asra waka so wan ten adu na ba mu obola wako mucho simo bia ayo obola wako mucho simo bia siliwe bigo wana kan obo na bo siliwa wara mo bo wana kan kan de tilige wabuke wara mo be wa ma wa tu melire pa muji bidile uno mo wa lo ma ke mi to gido awaka ena ba si krele mo sande na lo ego abago ayo jon wan le siko asamba kanu lo nu egu unu ma wuzi kosu neke baka neti sikrele musando ko waba ayo sonde no mudoro ko waba awaka ena ba beta wa tu pitolingo nejel mo ba aso puluto wa beta wa tu pitolingo nejel mo ba aso puluto wa sikrele mudono waka bata ayo jon wan Filipo e koza otu na tiego mogu na kalende ba ne obi bada maka no nyebi ka wako nucho no simi na bia ayo nyebi ka wako nucho e koza otu oke tunna kara mobo owa pachi elu na boke tuo wara mobo na kemo agwa bago udoji karibo me wale menu gonu ike dibo mona maro kaine tile sondo kowo hemu na no nabia aka na ba ayo fesila mamudoro wasanse wamudibe ayo fesila wanne di no konko ana potu the winner emo nande mat na tuma sake egu abago teba flo meke mwe Maka jandu no wale set Sunday Shwa maka mewale mo Shwa maka jandu no wale set Sunday Iwe maru le nyake we Ike chuwa habu anda Wane de wa bana iya kanale mewa wane keki eba kai ne tilu zamulu doba wara moban kan tile ayo zamulu doba wo kejwa zamana dajani malawma eba kai ne ti iya kanale mu wara mobo ono chiazi tu awaka ina ba Facility won bo emu facility na wa oda agogwa amako fo wara mo ba anna arabanda samba ana wana kemu wana ngesikane tile
ya mụrụ nwa mbejeobi tie egwu ụgwọ na-agwa dị egwu ya ma ọ na-adụrụ dị egwu ma oligoli nye aka ngwara nwa abụọ na obere akpụ ndụ bepụta mgbe dịka na-esi nwa abụọ na ji mkpụrụ na mgbe dịka na-esi nwa abụọ na ọkụkọ moto n'aka o ji kwụọ 2000 be ya mụ n'aka mba bụ nne m ụzọ necha nne m akụ nne n'ego ewuli na ihe egwu niile erike ọgwa gba mbọ arịa n'aka aka atụ nwanne chinwe ike aka atụ nwanne chinwe ike n'obodo ototo anọla oje mmiri tori ị na-ahụzikwa ọbụ n'ike odilo owere ndị aja aka mọ̀sáàbù ngóòsì ndóba ayé ngóòsì wàrà mọ̀bà ndóba ẹ̀mọ́ egwu kaine tìlúnù ẹ̀nà wùsíwá gọ́dì àná àìpàlẹ̀ káìbà náà nàkàndì gbọ́ gọ́dì àná ayé ọ̀bù wàrà mọ̀bà gọ́dì àná ya ìgìdẹ́gẹ́ ìgò wàrà mọ̀bà kaine tìlẹ́gù nwanne m atụ ka na-etile egwu si kerele m ụmụatụ ọgọgwọ egwu ka anyị na-etili unu ụdọji nwara m ọgọgwọ ọmaba ọdọji nwanne m dejene nọma aka ị na-akpakwarụ maka na nna m ọgọgwọ na-ara n'ogelime oremerebe etụbala n'ọkpọ eme ọgọgwọ na-ara dejene ọbịa ndị na-etile egwu iwe mmadụ melerike nnọdeze ka anyị na-agbalawa ọkọkwọ nara alụzigbo nọ nke nọ lụsirigolo mmoto baba chiwọba dịga nwanne nke mụ chiwọba na-ebelinu egogolo nga nnabụ chiwọba dịga nne nke mụ nna dịlasị ka anyị na-etile egwu sọnde je nwara m ọbụ egwu na akpụkpọ mmagụ bụrụ anyị ndị be anyị mere ji n'egwu abụmosigbo ma ọ bụ chi mụnyere m aka egwu na-etiri ndị be anyị egwu a na-agụ ụmụ ọbụrụ anyị ọeche ọgọ ọzọ aka ị na-akpa n'ọnụ ka nnaba egwu agbagọ ebe ana ayedo nwara m ọbụ nwa mazụwa edochito ayedo nwara m ọbụ nwa mazụwa edochito ka nne etiri egwu mazụwa nwara m ọbụ ka ebe ana ike otu akịrị ike otu igbo nwara m ọbụ ọkpụrụkọ bịa sọnde ka anyị na-agwa ike anyị na ozi igwe ga-ene azọ ndị awala awago egwu ka ndị bịa abịara m ka m ozi dadele mma ozi nwanna jọ n'ụwa ọfọzọ emigbu so na kalesịa igwe ego ọ bụrụ nwanne m onwe ya n'ọgwa na-echi ọmụ egwu ụbọmụ ka ndị ereghọta ka ndị ezute ozi dadele mma maka na ozi ma ga-agbata gị ego ịhụrụ na nwa mmiri igwo ozi dadele mma odogwu na ọgbara pụja ga na palụ onye ụlọ nwanne m ozi dadele mma gbatago ime asabado ozi alụgo nke izi debe n'ọlụgwụrụ nke bụ ọnụ mewulu mie nke tọ ozi dadele mma nwafọzọ ma ejeji obodo ebidogo ozi anya wana nwanne m ụmụaka nwafọzọ wa igwe ego ozi nwa mmiri iwu ejego sụba unyu n'oge anya ebojele lụọ họtelụ wụsa ozi dadele mma abụ amụ na mmanwụ arọbụ na agụ ugbomoke mmarụ ọka alụsị
onye kwuru iwe nwere aba akwụlụ iwu na nwa Mike nwa fọzọ ọbawa osita adịlị mma nọ na kwụlụgbolu ebe ojele wunye gwuo ụlọ ọmaba iwe ụlọ na-achọrọkwa n'iharụ nwanne m osita adịlị mma alụgwụ na ọgwụ bedele ndebe ahịa onye ọma osita adịlị mma onye ji obodo nke osi nwanne John nwanne Sunday nwanne Ruka ihe ekelele m Sunday nwanne gị nna ọkọ fọzọ ọha abagọmọlụ Sunday daja nwanne osita adịlị mma ụbọm ka anyị bido taa owu egwu na ito dị bụọ ọmabụ oge kịtụ nwanne egbuchi ogenege nke bụ egburu n'ụlọ bụ egbugbo na-agụ eze nne ya Sunday awala ahwa agọ na-akpọ beketọ nwa mmiri bụ onge wee jeje obodo jee na ahịa oge kịtọ abịa m ụzọ eze naira ọkọlọbịa miwi onye jeje obodo na aba agọmọnụ ụbọmụ ka njeregọta mina anụziwo n'ụchansị nwa m nna eke chife n'egbo ide dali nna eke nwanne ji ni nwanne abụghị nwanne odi n'ikpo ayo chale nwanne ji ni nwanne odi n'ikpo emibu ongeni so na kalesi awa chale nwanne m n'ọbụrụ mmadụ na-eme onwe n'ọkwa n'echie atabụlụzokwu ọma odogwu abụ amụ na mmanwụ ike na South Africa ayo mụrụ Sunday onigbo ka agụ mọwa na nwanne soro mọbụ nwanne Chuma onye isi abala iwuru na nwa m Mike akpọkọ m iwe gwara nwanne Chuma bụ ka ndị etieli egwu oyi m osita adịla mma osi na onye nwere ego bụ chi nwe ogbenye nwanne m osita adịla mma osi n'ụlọ mụ nọzi na gbamgbam maka anwụ okike iwe ngwale nwa m Mike nwa fọzọ ọba osi n'ụlọ mụ deze na gbamgbam maka mmiri ọma onye nwere ogbu ya yelede egwu aka ụgbọ ka ije regọta ka nzụta osita adịla mma nwamụ Mike fọzọ ọba ike gụrụ jipu gbahụ ya n'ụzọ oke moto kobu agaghalị ịhụrụ na osita Mike dọla ha gbahụ igo mmadụ nwee jee ma sabado ịtụ mkpụrụose ọdako n'ibe ọnọ onye ọma osita adịla mma nne mmadụ tieli arụ naira ba achaba iwe nye aja osita adịla mma nnukwu mmadụ ụlọke mmadụ agwalịa ọba dị ndị aba ibe ole ụmụ ya ụka gara akpọ ụmụ ya di mmụọ ya nwa mmiri ihu nwanne m ndị eji obodo na ibolo nwa mmụọ ya nwanne m kere dị mmụọ ya so na galesịa ndị eji obodo nata ka na atọlụ unu barista okeke tibata nwanne m wewala ebele n'ụwa ndị be ọfọlọ ekpere n'ụwa bụ siokwu abịakwa n'ala ya owele ekpere n'ụwa ndị be iwe na-ekpere n'ụwa bụ siokwu bịalie bịalie iwe barista okeke chibata okwukoje eligwe maka na nne na-akpa ebubo bụ nwanne sejali ma akpa ebubo udoji eze mmiri udoji nwa chibata emodi onge abụ agọmọlụ abịala m ka nwa osita adịla mma osita Mike nwa ọfọzọ wee mikwu so na kalesịa nwa chọleje n'ụwa m dọra nwanne m akwụ atụ egwu iji
lolo mla ma ucheli mu okoko euchimu oke ma uchale nwa mudora don nwanne m akwa egwu onge chale neji mo ucheli mo okoko kana kwa nwanne m osita adịle mma osita ofozo anụ osumulote gị ka ịnụlụ onu mmanwụ kedu maka ojeli igbo oke mmanwụ edechio n'ara o ya bụ onye hụ n'ara anamati nwanne m họmapa edochio nne m Sunday ahwala ahwa agọ ọsanga bụ nwa ike na-alụ jeli nwegbu onye ọmaba na-akpụsị edechie haitenchọ labụ onye hụ nara nwanne m na-akpụsị edechite anamati n'ụlọ ụmụ na mmanwụ ojeli igbo onge ị na-anụzikwa ọnụ nna ndụ keke zapụ egwu na nna ndụ keke zapụ ọtịla ozuwo nwanne ọdọji okeke ọma na ngula onge ihe nna aka nnoru n'ụwa na-akpọ obodo anyị onye onye oluchukwu ụwa chikere m iwe ka ụmụnne akọrọ ndị ohewe mmụ oluchikwu atọrọ m ka ngwa okwu atoni eziokwu nwanne m atoni nneke chief nwanne m n'ụlọ ụmụ na mmanwụ chief eziokwu aka ekpuchi ọnwa otori nwanne m aka ekpuchi ọnwa otori nwanne m aka ekpuchi ọnwa otoni ewu atoni igwe were harod na akwụ odogwu nọọsụ n'ọgwụ ebigo toni nwanne m n'ụlọ ụmụ na mmanwụ ka ndị eji obodo na nzakọrọ obi odọkụ nwanne m obi odọkụ nwanne m ọkụ bụ eji taisi gbawusi ibi arụ nwanne m elesi nwa ọgụgụ nwanne m anyị alesi nwanne m mgbogwu mụ dịkwa gị n'aka n'ili igbo iru okwu ka ị bụrụ n'ogwu ka ndị aka na-elesi nwa ọgụgụ ha dọkụ na South Africa ọmaba ejeji obodo nke ọmaba elesi nwa ọgụgụ nwanne m ọmaba elesi nwa ọgụgụ alesi wona mo be nwanne m zakụrụ obi ọmaba eze nna nwanne m eze nna nwanne egwu na Chris Uda ọ ga-ala nwa ude ho ejeli m obodo Lagos oti egwu moto kamba Niger plane kansi nata maka ọ ga-ala nwa ude kwe ejeli m obodo Lagos oti egwu moto kamba Niger plane kansi nata maka ọ ga-ala nwa ude oto Chris Uda ho maka eze nwanne m ike zuo me Sunday ahwala akwago kubo mu kaneti mba na-ewe ekwenze ụlọọba mba na-ewe ekwenze ụlọọba ekwenze nwanne m ọmaba mba na-ewu nkwụdogwu ụlọ m na mmahụ ogwu Ebunika siliva ebunika kwa be olomuna nwa m dazi onge maka na nwa igwe bụkwa igwe ebunika nwa siliva osita na nuwonu ngezi igwe nsube sọ̀rọ̀ kùjẹ́ wo ogele nya maka ngosi wọn ji igwe nsube ego ndị boye na nwa igwe bụkwa igwe nwanne m ngezi nwonya aka ịzọba ọmaba nwanne afọ maka nna tilegwu iwe zụla na adọrọ nwanyị arụ osita si m ụlọ tekwe n'onye bụ alọ ya ndị ụba enya
hwale mau na bala omega se abu wa alo endo ba na wando ba wana mau omega se abu wa obochi ogwa lo yen omena billion ala mo kan wo sita won fozo ba no se mo ti elebu wole wana waza wanem oye kwazile kibiade wana bigi boki wanem oye wole wana tuma wanem wana wakas wada wata sonda wala wagon ndeje joboro nandi no maru okalos onye kwulu iwo nwela uloto ike tuna luake buchi onwa ike tuna luake buchi onwa ike tuanem Iketuanem no love na mau ibulu home theater we bu Sunday ama boy ke tiketu na lo ni bi na wada otanja kina swaya bu Iketuanem no love na mau abala kataka mau na kwan o nwena mere we Iketu hoye joboronga maka no vale mo da musono wo ni ruai Lagos wanem ke metele nendia Lagos abamuna mau ike dele ndia batang Lagos daja ngo metele nendia lolo na mau aba kombolo mako sita kanje bia ayo doya wana sonda na ho na harao na ho na ra milila lugu wala mo ba wana mo dogala wa ma na kwa magibi no ayo dogala wana sonde doga wana igo maru etiele aru udogala na ka wole ni gozu ode konya bloke awan egwu munji wana dogala wa ma na kwa kanetla nambara ubom kanja ragote Wasilu danza simo de babia Wasilu danza simo de babia Wasili wana pita wana mni hune ya de na bemu Bisho kama wamulo dio kaine tilegu Ikana Thailand Ogliga wale wamulo diabo wanawa ya na kuwe Wasili wana pita wana mno nalo ya na kuwa unu nokia Bisho kama uwoye mo diabo natale masaba mwe unu nokia Okoja wamulo di anago mwe wole mabojale ajebi dono manwe buego kwanu no Iwe njibon wana pita modi habo Basile modi habo nuhwa nekara hokogi Iwe emegi emegwosi buno vya basili kibulu nuja Shinda aluo olo muna mao basili Oke maru hokalose oye hulu Iwe wala bahulu Nabudo wa bago nabudo kama wane nalo nyama Transformer wolimu Deba lati mi bonya mpia wazu Nabudo wa bago Wane nalo nyama Weke maro walose
unu echeghị na mmanwụ na-esorocha na oke mmanwụ na-asala agha ijigo odogwu jala asaba nwewu n'oke agba akọmọlụ nna obodo dacha na-egenyela ndị egwu ndegwu mmadụ ọka alụsi ekwuli iwe nwere ahụlụ anyị na-ezute nwa ha gbanugo a na-agbakwa egwu agba se amịa chimba akụrụ mobile na-eje mobile na-eje ejeje mobile na-eje ni ejeje ọmọbọ sita na-eje ni ejeje kalịsịa nwa adịwa achọrọ m ka ngwa owu Simeon nwa m nna kwe demokrasi nwere m ọbụ Simeon nna kwe onekọtali onye nu na-atụlu Simeon chi nwe ike demokrasi nwere m ọbụ nwanne m hụ n'ọlụlụ erigo nne landlọdụ n'igbo arịa ma Simeon nwanne m landlọdụ n'oke Simeon nwanne m landlọdụ na Asabado Simeon nwanne m gị bụ onye bịara ime obodo anyị nwewe ụlọ nke gị hụ n'ilụlụ erika ọjụ na mọgụ ọnge nwanne kwe nwere m ọbụ nwanne m Simeon chi nwe iko osi magịzi ka nka na Simeon ga-ebu nwa m nnekwe mụnụ na-arụzikwa ọnụ nwe obodo keke obodo keke nwanne na-ayọ ka na-etile egwu obodo nwanne na-ayọ ka na-etile egwu sinetọ nna m n'ụlọ ụmụ na mmanwụ nwa m dọrọ ka na-akwala arụ ị na-anụwo n'ụzọ nụ nwoke agbata nwanne Filip Jonu nwanne Filip nwanne m ahịa Jonu nwoke agbata egwu mụ na-ewe anyị gbanụgo nara anyị nwa fada ọmaba mma ebe anyị nwesịrị ndị sinio ka anyị ka na-ewe anyị gbanụgo nara nne m ebe anyị na gị na osita na-adị na mma osi Mike nwafọdụ ọba ka anyị bịa ahịa ngezi nwa Jemisi de ndị obi ide nọ nalị Nnewi egbotelewu enu ọ na-ahụ o mesịrị nwa nati ma Asabado nwanne dịrị uchi nwa ọba ide nne m so ndị ahwala ahwa agọ ngezi nwanne m naja iwe ndị Igbo so ndị ụdọla dị nga akwụsị na chi nke izizi egwu anyị na-asọ ndị ụdala dị nga ha nne m akwụsị na chi na-eti dala dị nga nwanne m akwụ na-esi na chi dala dị nga egwu achọ ogo mmiri nwanne m chi na-edu ọfọ dịla odogwu na-ewe akpọ okwu na chiedu nwanne nneke oyela ngasị ọngị chedu nwanne m na chedu emezugolo ebu m chedu dazo Crazy maka Tonyo nara nwanne m eze alụsị ọmaba tori nwanne kemo amaba tori nwanne kemo eze alụsị ọmaba eze joburu ti egwe m na bala ihe nji kpọ na kede m eweli m okeke ụlọ m na mma okeke gasị kena alụsị mara ya na eluigwe nli ọmaba kena okeke gasị onge na ịkpọrọ m chọọ ka akpụ Iwele nwanne atụ ma jizikwa ike n'egwu n'obele egbu m ya egbu onwe ya iri gbala nkụ ka n'iru m ọmụ ewegbu ụbọ ka anyị jezute na ekene mụ ewegbu tụje egwu gwanze obete tụje egwu gwanze obete tụje egwu nwanne akasị na ọkasịkwa akasị egwu gwanze obeto egwu anyị na-ada na nwanne bago ọ na-egotere onye nu na-atụlụ nda n'ogbe igberi ọnwa pụtira ade ka nzute onye ka nwanne kem osita si m ụlọ ekwe n'ụlọ nwanne m onye ka chi agbagọmọlụ nkụbọ ka nna kwakwa
eke nne m na-ebugolu m eke na ọbọ na akwali ga-eji sikwa ike na amaghị na-ebu iwe nwekwa na arị ime mbọ ndị akwala Sunday, one money, Cabenyiri, even that, well, maybe one them not Lisa, Banya Sunday. Chris, Uda, I want to will move one day. Chris, I want to move across the one. Even Yada, well, me, one Mikel on Omaba, that guy knows Banya
ụbọchị abụghọla egwu ihe ekene judu nwanne nke iwe egwu onye na-ejudu nwanne dọ na agbagọmọrụ chiwu olise daja judu nwanne wọne sọnde agwala agwago egwu na-enye mmiri na-aruo ihe ndị gbakpọ na-ebọne nwanne judo maọbụ agụ ebu judo gwala kwala nwa ahụọlụ judo nwanne m agbago m ọzọ egwu na-enye m ihe na-arụ ụmụnne m anya na-adọkụ nwanne m maka wele sọnde ọgwali egwu mụ na-adọpụ nzakụ n'obi azụmdingidingi egwu na-etiliri dọpụ nwanne nke mụ nọnyere m nwami ịgba mụ na-adọpụ nzakụ n'obi nwara m ọba n'oji akpa butere nya ihe nja ajalasi nwagwụ ụgwọwa nwakwu ọzọ ọ̀wọ́ nyẹ́kẹ́jì bá bóyá ẹ̀wọ̀n àfàdà. ọ̀wọ́ nyẹ́kẹ́jì bá bóyá ẹ̀wọ̀n àfàdà. ìwọ̀n ẹ̀wọ̀n lẹ́wù sòmẹ́gò àìwá ẹ̀wọ̀n ẹ̀pà nùgọ́. àmọ́ bóyá ẹ̀wọ̀n mọ̀ ẹ̀pà gọ́. àmọ́ bóyá ẹ̀wọ̀n lẹ́wù sùn. àmọ́ bóyá ẹ̀wọ̀n lẹ́jú tó ń pa chinedu. na South Africa ewe nwanne m sọnde awara agwago iji ego si weli ike ego oyibo bịara enwe ka mmadụ ji aka ọkụ enweghị mmadụ aka ọkụ na nkete ka ngọdụ na data daja sọnde awala ebe ego ihe ka na-agbasili onwe ego gbasili nwa ọgbarigbo onwe ego ọnwa ego n'ọlụ ụmụ na mmanwụ gbọ na-asị ụtọkwa n'ọnụ ebu iwe ndị igbo nwa mma ọhụlụ na-agbọdọ na agwala ọnwa ahụọlụ ọ bụ atifu adịgo sọnde agwala agwago okochi ego gaa n'iru n'ọbụrụ mmadụ na-eme onwe ya n'ochi anya ị na-anụzigo n'ochi edu unu na-anụzigo n'uchi edu ya bụ uchi edu chudeli nwata etogo ya bụ uchi edu chudeli nwata etogo onye nwe nwata etogo agbakọmọlụ nwoke daja na-agba m na mmanwụ na-agbara m ụtọtọkwa n'ọhịa ewu na anụwa ọkụkọ ananụ ka n'elu ụwa ụrọba kpatara ka anyụhụ eniwe mmadụ ihe mere n'ụwa ka ọ bụ na onwe dị ile ọcha eniwe mmadụ ga-emere n'ụwa ka ọ bụ na o nwere ilo ọgwụ ebe na ọkụ nlọgwa anyị kpolowa osi ịgba oge abeze ka anyị bụ jee mụle m ozi egwu ụtọ m oge otu agaba izọbọ ọmụ mụ na-atụ maka ndị amalibe mbenye ụtọ m bụrụkwa agụ obele egwu dikete egwu ụtọ m oge otu agaba izọbọ wee bụrụ na ụwa babụ Sọnde unu mali gbalị oje bolibe meli egwu n'ojo otu anọrọzi acha ụgbọ egbughị mụle ma amala bese uru ndị ọhụ erike ụwa kene ma egwu onye
iwe mere mma ka n'iru Chiedu nwanne m ụmụnne bụ anyị na Chiedu emezugolego m Chiedu daja na Chiedu egbulala masị bụ egwu emu ụmụnne bụ anyị na Chiedu egbulu abụba egwunyewu egwu iwe egbulile rike Chiedu nwanne m Chiedu daja Chiedu nwanne na-eke n'obulu mechi n'igbu ya nwanne ya maka ọkụ a na-ekwu okwu n'ibe nọ ibe njaja Chiedu nwanne na-eke oyela gasị ka na-etile egwu oyimo ibe ebele ma gaa n'iru ọgịga were nwara m obe nwanne m ọgịga were mbụ m ọja bụla alụsị awago Chiedu nọ n'ala ọka na ojele lụtụ n'okia ụmụnne bụ anyị na Chiedu alụgo nke izi badaba na omesịrị lụọ nke pụọ lalado ka Chiedu bụ n'obodo m Chiedu daja ụmụnne bụ anyị mmadụ dị n'onye chi iwu tele mmanụ nọ na-ewekwe ndị ime ojii iwo ụmụnne bụ anyị mmadụ dị n'onye chi iwu tele mmanụ nọ na-ewekwe ndị ime ojii iwo egwu mụ na kenda na-ehwe ọgwụgwụ ụwa ma na ịgwa onye chi iwu tele mmanụ Prophet nwanne m Sunday agwala agwa agọ na ibulu m oke mụnye aka ndị ibe gwata aneti ana-ehwe ọgwụgwụ ụwa ma ọ bụ agwụ Donatus nwa mụlọ basị m lotegwo n'igi Prophet ya ma ọ bụ agwụ unu na-anụzikwa n'ụlọ afọ ike m unu na-anụzikwa n'ụlọ afọ ike m ọ bụ egwu mụ na Rafa ike m kpọrọ tipa orusiri m aja Rafa abụgọlụ na-eburubakpa onye egwu ọ na-aba n'ije m welude mụrụ ka na-amagwa ọnya mmadụ ogbulu ka ike na Rafa egwu onye na-odigbo dele ichekwu ahịa dị n'igbo nwanne daga n'ọbụlụ ma n'ugbolu 100 by 100 ahịa dị n'igbo nwanne daga nwanne ụlọ hele ma n'ugbolu ụnụ ma n'ọdịgbo denze ike m ahịa dị igbo n'ọbịala ịgba mewu ndụ iwe kwulele erika ka njezi ụtọ onye aka madumeja oyeka weji ike ọkọ onye nwana gbo madumeja nwanne m onye kachi madumeja onye ka na gị na chi gị dị na mma unu nwere na ha lụsịlile vidi m ka ọlụgo ọlụ dịlịa ka nke na onye ka madumeja behejego mba owesi n'ojele bata n'ojele ọbụma onye ka nne m ahụgo malati gị n'aka ndị egwelike ga n'iru onye ka nwada m be ka papi ya tụla awamuji ọkpọ Sọnde ka m bịali egwu ka m seliala ya akaụntụ m onye azụrụ gị ameli m n'anya siri ụba ruo ibe mmarụ erike ka nke n'ọnya ka nwadumeja aka nne m n'ọbụrụ mmadụ na-eme onwe ya n'ọkwa na-etinye oke moto ka ị na-egbu olio lalọdụ na Delta ka a n'iru ọya ka chi maka na etinyego m ogwu na-etile ndị be oge ọbụla anyị na ndị obodo anyị ka nna akụ udo ji bido ọta egwu anyị na-nwe obodo kaka nwanne na-ayọ sinetọ nna gaa n'iru silent money gaa n'iru ike na maleni na-ata azị obodo alụgo ka izibata n'ọlụwụlụ nke bụ o juru ya ụgwọ obodo keke oke moto ka ọ na-egbu olio anyị ka na-enwe obodo nwanne na-adịọ
ahụ ị na-anụzikwa ọnụ Nnamdị ọ nara adụ n'ọnwa ha nne m ọ bụ m egwu mụ na Nnamdị ọ nara adụ n'ọnwa nne m simenti ọmala anya Nnamdị nwanne m n'ụlọ oge njem mmanwụ na-achị wunyere gị ọchị n'aka ọlaeze nwa banna ogwu dịle nwa banna onye ọma ife adịgo nwa bụ nwanne ọlaeze nwanne m Sunday agwala agwago ije gosikweli ike unu mara ma ọ bụ na mmadụ ekwute gị ọchịchị na-achịwu ya nyelele gị uche nwoke ya chịkọta ọlaeze chịla Anambra wasi chigbo mma o ji ala Abuja ọkọlesi nwanne m ọmịchọ m ụka nwoke bụzi abụ n'ibe ọnọ ibe ndị ada nwa ha banne ọ bụ na nwanne m elughị isi ọcha ndị gbanye na mmelu isi ọcha nwe ọlaeze nwa ha banne maka na eti ego ma ebu na-etile ndị be ọ ga-ebela anyị na ndị ọbụrụ anyị ka nna aka udo ji bụrụ ike etu akịdị ike nwanda ọgba nwanne ọgọsiri ike etu ụgbụrụ dọba abịa Sunday deje n'imere ma ọbụma oche agba nwa ha na-ekwe onye dịka oche agba nwa ha na-ekwe onye dịka chabara nke amaọja agwụ chabala kasị akasị daja n'izulu mmanwụ na-etikwa anyị ka na chabara nke amaọja agwụ unu mana chabara nke ka papa ya abalị abana ọkpọsa ndị mbe eti egwu chabara nke wee gwọta ọgịa ndị gbanye naghị na-aje ekwule wee bụrụ ha na unu na-arụzikwa ọnụ ga-ezi chawa nwa mọdọra ka na-etile egwu onye na-ga-ezi chọwa nne m nwa mọdọra nwa m obi dị ike ga-ezi chọwa mọdọra nwanne m ka m bịara awa papịa ndị gbanye na-akpọ mọdọ na iwe egwuli erika egwu onye na-ajọ nọ nwa aka ha kpata nwanne Filip bụ ala na-azụ nwa egwu onye na-ajọ nọ nwa aka ha kpata nwanne Filip bụ ala na-azụ nwa dọnọ nwanne Filip nwanne m dọ na-asị m kenekwe n'igi oyi m dọ na-eme ọba agụụ ihe ruo nwalebatu oke mmiri nwalebati oke mmiri na chiedu emezugolegu chiedu daja ezi maka okwute masị enwe nwere m si tinye n'afọ zọba akalụsi aba na asụ ya nle okwute igbo ọbago m ọzọ akalụsi aba na asụ ya nle ebolisi dọba ndem otu egwu ka nneti rilo n'owu chiri ahwa nwanne m anya ọma n'owu nwanne anyị rọchihu anya ọma n'owu nwanne anyị rọchihu rili nwada m ọbe nwanne m ịbụ mere landlord abịa rili ebuke ka mbido egwu onye gwele nwa m ọgbata ike m nwanne m onye gwele nwa m ọgbata ike m onye gwele nwanne m be nwanne m egwele nwanne ha kasị akasị onye gwele dajere gị nyere anyị ndị egwu dike ndị sogbu ebili
mmadụ keja aka nwadịlị mbụ esie ewu anyị na-atọ n'ejo na-eje akpọ ya m nkwụwa ama ọma nkwụwa otu nwanne m ịhụrụ na mmụ gaghị na-atụnyizi ego unu hụrụ na mmụ gaghị na-enweghịzi ego ewu anyị na-atọ n'ejo na-eje akpọ ya m mụrụ ka na ma iwe mmadụ melerika anka na nwanne tụma nkụwa teriwe mmadụ ya mara n'ụwa ka ọ bụ na o nwere ilo donatusu nwa mụrụ ọba agbaga kwụrụte mmanụ ya ahịa odo na-enwe ọba agwụ ahịa odo na-enwe ọba agwụ oge o jirila ajụ mmanwụ sọnde agwala agwa agọ eje n'obi ala anyị ndị egwu arụ eje akakwa anka na-amụ ọba agwụ nwamụ ahwalọ ahwalọ ahwọlụ nwamụ ahwalọ ahwọlọ nwa ahwọlụ ihe okenole mụ mama gị nne m oli akwala na-azụ nwa ihe okenole mụ mama gị nne m oli akụbụ nne m ala na-azụ nwa ị na-eso ndị agwala agwa agọ egwu na-enye m ibe na-arụ ejeli m obodo Lagos jee tieliwe egwu ejeli m obodo Lagos jee tieliwe egwu nwanne m Emmanuel nwoke azọwa ndị be Emmanuel nwara m obe nwoke azọwa Emmanuel akasị akasị ezi maka Uchenna nwanne Odinga nwanne nke m ọgwa mmadụ keje aka egwu mụ na Uchenna nwamazụ nwanne m unu na-anụzigbo ọnụ ụlọ gara nwanne gwa nwara m obo makpi ahịa ụdọ gara nwara m obo mmiri na-alụ ugwu nwara m obe nwanne m mmadụ keje aka abịara m ka mụ na-edo na nwa m agwalọ nwanne m egwu a na-agụ mma agwa egwu ọbụla kasị aka nzu ike dọ na onye m iwe na-egwu mana agwụgwa na ahụ abụrụ ụzọ uche mụ na ndị mmadụ abụrụ ka nna aka nzu ike onye ụmụada na-eji ụwa abụọ ya na-achị onye olema asị na oji nwa ya bịa emerụ ala nwayọọ nwayọọ ka moto ije anyị na-ekwu maka Chief Anthony Nnaemeka eziokwu bụ ndụ Aye,
if JP General Prince of Joy oyimo nwanne eke eze yanụ na ọmọge mewe ibu nwanne Peter nneke ọyọra yanụ na ọmọge mewe ibu nwanne Chuma ya bụ Chumubi Chuma nneke ara atụ na-edi ahụ lio anyị zụtala ala enu agbala ka ibi enu isi eze nke na-eso ohuru abụ ahụ lewa mama kachi ibu mama Chinaya yanụ na ọmọge mewa atụnụ bụ igwe aghọrịa atụnụ igwe aghọrịa ifu eziokwu ndị nyere aka rịrị nnenu landlord na Warri landlord na Delta nwanne ka ọkwa ịbịala ime obodo anyị odenyi ebe ọhụrụ n'oke toni onye mụ nwanne ka yanụ na onye eze mewe ọkwa ịgbọla azụ ka ọza azụ ka ọfọdịle nwa mụnna aka ebe iwe ya emelụ gị nụ ọ sị na nwaanyị melie ya nụ yanụ na ọmọge mewe ị na-eke planti igbola onye bụ okie n'utoni o ji 100 ọgụ Antoni emewe ọwụ isi mụ kenụva awụdola zọbeche chifu Vanessa abụ Vanessa ogo emi ọmọge mewe ụba dị na Tudekini UBA ụba akwụdola eze obeche ọgarala iwe sika nlote Chief Dr. Alex ọbụbụa nze akọ n'obi onye ọmalasi vayo ndị eze na-elesi elesi ọbụbụa ọta na South Africa odi taisi webie odi taisi mepenta emelesi vayo eze Tony Simuke na ihe odenyi yanụ na ọmọge ọmọge Tony nneke ọmọge ụzọ na ọmọge ọnụ ọnwa sika nweta ezigbo mamịa iyọm ikwu na nneke okwu ya na mma ọgba alụ mama ya mara gị mma
Kesa Ochilozwo Angola Ifo Kekenwa Aizoba Namonde Ayamanu Ifo Ochilozwo Landlord na Lagos Landlord na Delta Idali mo bodayo Walu no keyo odeji Ibu achilazu oyeze Antoni simulo teyinu Yamu no moge mewa West Camlo Teleki Chief Tenet Chief Tenet in Zobata Ezinif the village Oyala Yamara Gimma Ideji ogun na nni atanu Abu amagi na lo odenje Oyimi ideji yanu Yanu na moge mewanu Egwu iji lo ile inu Ndị eze ka egwu na-akpọ Chief Ezeke na-eke nwaka Ugo na-abụ Dal Nana Ezeke nụ Ibu ofu nwa Onye eze na-adị Ugo na-abụ na-adị onye aram Chief na lotito dele enu Antoni Simulote Yanu na moge mewa Chief Udoge la Peter Anekwe Pati Nina Lugu Governor Anambra West Udoge la Wanekwe Anu na moge me onye eze na malume Chief Sylvester Udoji Okeke Zab Night Delugo Omalara na ya adenu Sikulu nke dị n'ime obodo anyị n'ụwa na ọ bụ Okeke lụrụ anyị anụ omelara na ya adị anụ na ọmọge mewa Tony Simulote ọyazi I
mmerinu táwọn máa ó ti tó inú Anthony Simula tẹ́yọ̀ ọ̀dẹ̀ yanu nà mọ́gẹ̀ mẹ́wọ́ ngósì wájà ìmọ̀ ngósì wá ọ̀dẹ̀ ibu pàpọ̀ ẹ̀ kàchínú ọ̀nà malaga nwanne m ọ̀dẹ̀ na Anthony mawazonu nnanne nwanna mekenu nnanne nwanne m ayaram ibu nwanne Sunday nneke ọchọnga oyim ọchọnga nwanne m polisi adọba ọganyala ọmọ ìwájú ọmọ ìmẹ adé sọndẹ ibu ọkẹ wọn dánú ọmọ ìnàlọ títọ inú ẹwú ìdí ìlú ẹgbẹ inú yanu na Anthony emego George Nwatu Nwana egwu m male George Nwatu ọbụwa odenyi ọyịmụ George ma egwu eji lụ n'oke inu ịbụ nwanne dọkụ ịbụ nwanne kendo ọyịmụ ọbụko Nwatu yanu na Anthony amagozo yanu na ọmọge mọ ụdaji nwa mmazi ọdẹni ẹmu ụdaji ba ụdaji nwa mmazi ọdẹni Anthony Simula tẹyinu iwulo chekwa gbata ụzọ ẹ̀jẹ̀ láti tí ẹ wá bàtà àìkú ọgbọ̀nù nà mọ́gẹ̀ náà. Mr. Odigbo Alazo Odinga Mafada egwu Igbo Odinga egwu Italian man Odingo di paso wa ode Godo dinga ma Iwa sika lo telegi aji ndova Eze nwa Chinedu Emi gi na ndova Ebu nwanne ohu bi ninu Oji mọ́tò máa ń palẹ̀ ọ̀dẹ̀ jù. Yanu na Anthony mẹ́wọ́. Àìwọ́n náà kẹ́nẹ́. Ológun ní ìgalà. Ọ̀nà tàbí dìkẹ́ mma kẹ́mbù ìgalà. Friday yà á máa ra gẹ̀ mma. Nana afra emu. Eze mọ́gọ̀ gánú
sa Sunday wa zọrọ nwanne lesi ya odeji ya nụ n'ọmọ ga-eme udo ji ọkọ pụọ ya ga-asị na ya adị ụlọ mmanya ka nwanne ya ọhọrọ okoye na ya adịnụ anyị bọwa n'odeji ọmadozie nwanne m amadi ka na ya adị odeji ya nụ n'ọmọ ga-eme anyị nwanne ekene mista ike tudo omekenne ya ezigbo nwaala unikwu ana m landlord na delta ya na ike chu ezi nwa mmiri wuru anụ onye ọga ya nọ na antonio meo nze dị igwe obi ibu gidigidi nze dị igwe owu ọra ezi nwara m ọbịa anụ odeji onye mụrụ afọ alụ ete m nzara afọ na ya adịnụ ị na-alụ na bidi material oge ala landlord na delta landlord na village nzara afọ na ya adịnụ ọgwụ ịgbalụta ikpe ọbịanụ onye oruzili sọnde ajanụ na ya na-eme ọgara na ngozi rafụ ịmụ rafụ ike m ya maka lọlọ ife ọma ya mara unu mma egwu malọdị igbo ụdị nga nwakara arụnụ udeze ichekwu oji anụmọgọdalụ egwu iyi ya manụ n'olu ọ si mme na chanụ n'ụgbọlulu ejewulu n'odi ngọrọ mmanụ odeji egwu oji lụọ ibenu ọlụlụ nke izu daba o mesịrị lụọ nke ịbụọ odeji egwu oji ekwe amewulu ibu dị ọgọ si na ịmụdịnga ma odeji ibu akara arụmụ antonis mụlote inu chiedu nọbanụ ya bụ dọba pasị paịsị ka ị na-azụ ya nụ n'ọmọ ga-eme
si mụ lọta inu ịlasị ọba ala ịbụ nwanne ọgala papa Sunday bụ iko odenye ọbalichi nwanne aka ịbụ nne Kokechu ọbalichi nwanne aka ịbụ nne Kokechu ochie ka maka ụfọdụ gamụ abụjide ọbọ pati ọyọra ịma ụfọdụ gamụ enu jide afọ ọkwa ịbụ nwa mmụọ pati ọyọra wisi mụ kenelọlọ ọdara na mma esi nwaanyị bụ mmadụ ya idele filibe ụlaka ka ihe ozu ụtọ dị n'ịkpọnụ ọkwa ịbụ nwa mmụọ ịgba agọ ya bụ ịgba agọ ahụ anụ anọdụ na Delta Anthony Zimulote building ka ị na-azụ ya nọ mọdụ mewa ọmọga Tony na-eke ọyọra Chief IGP ọrụ kọntraktọ o kwesịrị mgbaraba Dikane wanza mobe Dikane wamlonu Nza mukisi ejo tikane Omane dema Oji ewu amoko Yezi wanza mobe vilinu tikane Tango anure yade Mr. Tango Okwin uje kisi bia o ma ka lo lo e god ango adele adelu iko kenelu mu chai bo ya manu ai bo ne ade akune si obika ai bo mangini nu ibu papa Peter Anthony Zimulote yanu na moge mewo iwa ewa ibanulanu iwa ewa ibanulo ibu wa fada Italian man na South landlord na Delta landlord na Bayelsa emewa ewa fada ode báwo gèdè àtú Mr. Ostermai Obile ike na South Africa osita na adio Obile oke mmanwụ landlord na Delta
akwala ọbịa ayo mama mụrụ ayo mama egwu na-etili chimira ụmụnne m abịa m ọzọ na mmechi nwoke m bụyawa n'ụlọ mmanwụ ọkarụ anyala m oke alụsie ụlọ m na mmanwụ ọzọ m onye mbịala obi ya taa onye nwa bụ otu nwoke na nna gaba nwanne m a gbalụrụ na na-egbu eme agabazulu ụmụnne sọmụjele obodo oyibo ozu wimọla egwu na-apịala ego ịwa ozu nwanne m ya ka mụ ya akọlọ ga akịa tata tata bụ ahịhịa oye oye ka ị na-azụ obodo na-asịla ebe igonu Asilebigo, ndị asịla asịsị dọnụ ọmọwana asilebigo. Asilebigo, ka ndị ogala alụ obi nnu ọmọwana asilebigo. onye ọbụ mma bụ chi ọnụ ya nụ Asilebigo, ọmọwana asilebigo. ka ndị baba ndị ntịsa ka ndị asịlị mechi ọnụ mana si n'ugwu ugili nnu nke mkpụrụ ụgwụ ka njọ arọ ndị kwulu mụ nọkwa na-atụ m mbọnụ ka ndị asịlị salun asịla bịa palọ si bebezienu ọ chọrọ ka ọ gbalụ agaba na mụ nye ya ni mana chi ya jụrụ ajụnụ ọmaka bụ ozu nwanne m bụ ozu nwoke chụ agaba gwarụrụ ntị ndo ya bụ ozu onye ọmọ gaala ụlọ elu gbalụrụ na na-eru enyi agawa
ebigo ayo mama m ọmọ wa nasịrị ebigo nasịrị ebigo ọmọ wa nasịrị ebigo ayo zụta ma anya ya nụ n'ọgbala lazụ nwa ya onye igbo n'ụlọnụ mmanwụ na mụlụ ụbọchị okedu ezi nwa si m igbo nwa bịanị obodo ya bụ ọkụ eke iwasị ka m lọta yọm ezi nna ụba na ọkụ eke onye nwanyị mama Kenneth mama odinigbo anyị ga-ebuzi ọna wala ọjị nwanne bụ
karịsịa osa ga-eje aka John onye ọma nwa ka bata dalụnụ ozu si m lụta gịnị ịma na siri ebigo ka ndị asịla asịsị ọnụ ka ndị baba ndị tise onye ọ bụ na mmechi ọnụ ya bụ ozu na-aba dịka n'ele mụ Sunday nwanne ogbonu ya bụ Sunday ugbo oko mmiri ihe onye jeje obodo nọ na Sunday onye ọma ọkala ụlọ elu alabati Chinedunu alabati Chinedu ezi nwa m ụlọ dịrị ozu si mụ kene gị yomu ozu nwoke chụ agaba egwu m ọgbọwa Tony ọma onye m ofesi n'onugwu Sunday nwanne gị na ọmaka mojo nwanne m Sunday wana ụlọ ka egwu abụ Sunday ọmaka mojo nwanne m Sunday onye jeje obodo daalụ Sunday ozu si mụ kene yi egwu m agbọghọ zabilo nwamụ Peta depụọ onye ọma Judu nwanne m ezi nwa m nwere m onye elugo m onye ngala emele mmanwụ ozu nwanne Kendo onye ọma onye nwekọlọ m yababọ edaka ozu si mụ kene gịnị egwu m agawalọ ihe agbalọ ihe zabilo ntamụntị mego iwe ya mmanụ ịkọlọbịa na mmịata odenji ozu si mụ kene yi anyị jerute oke ndụ ịmaghị nwata ịnọdụ n'aka Uchendu ewe mara nwa akọ Uchendu na ịmalụ mee ozu si mụ kene yi obodo na asịlị ebigo asịlị ebigo ndị asịlị egwu dịrịnị ọmọ ụwa na asịlị ebigo unu biko mechi ọnụ asịlị ebigo abịala m ka bụ ozu ọmọ ụwa na asịlị ebigo obodo na asịlị ebigo asịlị ebigo ọmọ ụwa na asịlị ebigo. Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.